ka ọ dịgodo n'oge dịka oge a agbụrụ na ibe ya nọ na pịrịta aka ọkpọ n'ihe metụtara ọnọdụ ndọrọndọrọ n'ala anyị bụ Nigeria. Ụlọọrụ Anambra Broadcasting Service ABS nakwa ogbue nke bụ Eko FM Lagos nwere nchịrịta uche kpakọtara nkata otu ha ga-esi jikọ aka ọnụ wee lụọ ọrụ dịka ụmụnne. Nke a pụtara ife n'oge Managing Director Anambra Broadcasting Service Sachido Obidegwu mere njem na ụlọọrụ a na Eko FM dị na Lagos. Director of Commercial Services Oliakụ Beatrice Agwananye nakwa ndị ọrụ anyị na ngalaba nke Lagos nke onye isi ha bụ Oliakụ Doris Enekebe so wee mee njem a. Ọzọkwa Justice Onyemobi ga-ewetara anyị akụkọ a n'ozuzu oke. Njem bụ nke ụlọ mgbasa ozi abụọ ahụ nọrọ wee kparịta ụka n'etu ha ga-esi jikọọ ọnụ ma wepụta ihe mmemme pụrụ iche maka obodo Nigeria. Ka ọ na-ekwu okwu na ya bụ njem, onye Managing Director nakwa Chief Executive Officer nke Anambra Broadcasting Service Sachido kenere onye General Manager nke Eko FM nakwa ndị ya na ya na-alụkọ ọrụ maka inye ya ohere iji wee hụrịta. Sachido kwuru na enwere ọtụtụ ihe nke ọ ga-amụta site n'aka ndị Eko FM ma kwukwa na enwekwara nke ndị ABS ga-enyekwara ha aka na ya. Ka ọ na-anabata ndị otu ahụ sitere na ABS, onye General Manager nke Eko FM Maazị Jide Lawal kwuru na obi dị ya ụtọ ịnabata ha ma kenee ha n'ihi ịbịakwute ha maka mkparịta ụka ahụ, wee kwuo na n'ọdịnihu na steshọn abụọ ahụ ga na-emekọrịta. Anọkwara na njem ahụ wee mee obere ihe mmemme nke redio akpọrọ O Connect nke onye isi ABS Sachido Obidegwu nọkwa na ya, bụ nke onye chịkọbara ya bụ onye mmepụta ihe nke ndị Eko FM a na-akpọ Double O.